ndị be anyị chetakwala azụ ana m ekenekwe gị nganye nọnyere anyị maka na ọ nwere ịnọghị ebe ahụ anyị agaghị na ebe a mgbe na-eburu abụ ekene wee na-ebunye gị sị gị dododo ọ ga-adịrị gị na mma daalụrị nne ọkwa na isi mbido telivishọn ka isi wee na-anụ ụlọ anyị ana ndị nekwa na-ege ntị ndị na-ahụ kịta ndị na-enene kịta bụ mmadụ dịka Maazị Valentine Ohaneyen gbamgbam dị m ka a na-etu m nke mbụ n'isi mbido telivishọn anyị mara nakwa na ebe a na-echi okwu ọnụ bụ nwada oyoyo nwa n'onwe ya Peace Dickson o sokwa na ndị na-etinye okwu ọnụ ihe gbasara egwuregwu dịka o si wee dị ọwụ ofu n'ime ihe ọ maara eme ọfụma mana mma ajụ ya ajụjụ enwere ihe ọzọ m ga-ajụ emechaa ka m jụọ ya ajụjụ ahụ ọnwụ kịta ka m ajụ ya kịta ka anyị gaa ya bụ ekwu maka oyibo ya bụ foreign football dịka ndị esi wee na-ekwu ya taa izuụka gara aga enwere ọtụtụ ihe dịka La Liga o Premier League o French League Bundesliga Eredivisie ya bụ Holland League ha ncha niile iwu Serie A Italian League ha ncha niile gbachana oge gara aga ka anyị bido na ya nke obere anyị bido na French League anyị ekwu okwu ofu ndị ka anyị ekwu okwu ha dị ya bụ Monaco na PSG PSG gbara izuụka gara aga na ha ji ebe Monaco wee gbagbuo Monaco 2-1 mmadụ dịka Edison Cavani and Neymar Junior ndị nyere ya bụ goolu ha ji wee merie the PSG mana enwe fajụ m chere ejogo biko ka isi wee hụ ndị PSG ichiche na PSG ga-ebu league a ihe dịka maybe 4-5 games to spare ya bụ ihe dịka game anọ ma ọ bụ ise tupu league agwụ ichiche ha ga-ebu league ichiche na Monaco nwere inye ha nsogbu ichiche na ọ ga-adịrị ha izu ibu ya bụ iko wee laba sikwa m kwuo Monaco mo ya nya ha nsogbu ọ habụrụ ya last season Monaco Monaco bụ league last season ndị oyibo si enwe ha na-akpọ I get them before no be property ịghọtago na ndị Monaco buru ya mbụ abụọ na ha ya ebukwa ya ọzọ ndị na season anyị nọ n'ime anaghị eji mee ha na ha agaghị ebu ya kedu ime ji ha si na ha agaghị ebu ya agbụgba ha na-agba kemgbe ehi a dochaghị m anya ya bụ ndị PSG na-eme ọfụma karịa PSG na-anwụ ike ha karịkwa ndị Monaco dịka nke a gbapụ ụnyaahụ na-adịrị ebe Monaco gbagbuo Monaco lezi ka ọ ya azọbuzo na Monaco bịazie ebe ha ọ ya adọgbu n'ekete ya ekwupụ ike ụmụ ihe ndị ahụ ya were ya dịka o si wee dị kịta na French League a ọ bụ PSG na top table PSG wụ ndị nke mbụ Monaco wụ ndị nke abụọ Olympic Lyon wụ ndị nke atọ ya were ya the top scorer kwan Edison Cavani the top scorer na French League ka anyị bụrụ ngwongwo anyị wee gaa na ka anyị mba ịda na ka anyị gaa na Holland maka na enwere ihe na-eme na Holland kịta teams dịka Ajax Amsterdam Feyenoord PSV Eindhoven ha niile ndị ha gbachara n'izuụka gara aga mana enwere ihe na-eme ebe ahụ ndị PSV na PSG this time around PSV Eindhoven ndị nọ n'isi tebụl ahụ wee na-eme ya bụ ihe ka ọ na-eyi ife wee na-ekwusị amamaha m ka ọ ga-esi wee dị ha ga-enwe ike ibu PSG between PSG Ajax Feyenoord amaghị m ha atọ the gap ha na-enye nwe ha adịghịkwa too much ọkọ 2 points ndị a wee na-asị ka a na-aga n'ubi ka ji na-aga ka anyị manụ ma ndị PSG ha ga-emewu ihe nọ n'ime Holland League a nsogbanụ ka anyị gaa na Bundesliga ya bụ German League enwere eme na izuụka gara aga emeriri Bayern Munich ịghọtago agbara Bayern Munich ọkpa abụọ ka a satara ofu mana season ha ji wee chọọ onye na-achịkọta egwuregwu ha bụ Ancelotti chọọ ya si na amaghịzi ihe ọ na-eme na ha anaghị enweta result ihe kwesịrị inweta ịghọtago ha wee chọọ ya wee kpọọ onye na-achịkọta ebe bifo a na-akpọ Jupp Heynckes ọnwa amadi a onye buru treble oge gara aga tupu ha akpọọ Guardiola
oge na ikwa bụ Ibu Henkes si n'oche wee pụọ ọ bụ Guardiola wụ the next person batara mana enwe ihe mere n'oge ahụ o buru treble o buru Champions League o buru Bundesliga o buru the FA Cup that's DFB Pokal kende German League o buru ya mana oge ọ pụrụ Guardiola abịa buo league buo DFB Pokal ndị Bayern Munich wee na-ekwu maka Ibu Henkes and Carlo Ancelotti. Now, Emery Bayern Munich izuka gara aga 2-1. Well, nsogbu ha nwa na top kwa league na Germany. Anyị chamara ka ha si bịa na-eme na Germany. Ofu ndị na-agba ebu league, that's Bayern Munich. Ka anyị gaa straight na Premiership. Ebe ife niile na-eme. Ebe Manchester City wụ ndị isi ọkanga ha nọ n'isi ọlụ kịta. Nne biko ka m jụọ ga ajụjụ ma ajụjụ ka m nọ na-eche ka mgbe ka oru mgbe m ga-ajụ gị ya. Ndị Man City kịta ha na-agba unbeaten ya bụ enwere onye mere ha. Iche na Man City ga-agba unbeaten this season were ya bụrụ ya bụ Premiership. Kedu ihe i chere? Ọ bụrụ na ha ma agbanwu unbeaten mana ọ bụrụkwa na ha ya agbanwu unbeaten. Okay. Kama na ife dị ya bụ na kịta ine anya na Premier League table fanwa bụ ndị izizi fanọ n'isi wee welo ife dị ka close to 10 points wee na-aga ndị third people ndị na-esofa n'azụ na-aghọta isi m kwuo ọ bụ na fa gbasie ya mbụ bọọlụ ụkwụ ike gbaa ya ọfụma fa nwere ike mana enwe ihe dịka mmerụ ahụ dịkwa n'ime ahụ na egwuregwu enwe ihe dịka ezigbo mmerụ ahụ ka nwekwara ike ịnapụ ha ya bụ fa ya agbazi ya mbụ unbeaten ịma ndị ya na ndị the key players ndị bụ na-akpọ key players na-agbara fa bọọlụ ha bịa mmerụsị ahụ mba ọ ya enye ezigbo nsogbu. So ị na-ekwu na mmadụ dịka Kevin De Bruyne, Nicolas Otamendi, David Silva, right now onye enweghị injury already like 6 weeks. John Stones. Ọkwa ihe a na-ekwu. Otu n'ihe na-ekwu maka ya kịta. Then all these key players including the goalkeeper Silva, Edison Silva also nwekwa ihe mere ahụ. Icheche na ọ ga-adị ihe mmetụta. Ọ ya enye ezigbo nsogbu. Ọ ya enye na-ajọ nsogbu. Ọ ya nyere ndị a na-eso ha n'azụ ohere agafe. Mudezie ha. Ọ bụ nwude ka ngafe. Agafe ha nụnụ. Ọ dị mma. Ezigbo ngafe ya enye ohere ya enye ha ya akwa ụta. Okay. Ngwa ọ na-anọgo n'ihe na ọtụtụ ndị na-agba m na ekwentị na-ajụ m nso m dị anyị na ndị Man City achọkwa ha iluzu bọọlụ ndị Man City achọkwa ka emerie ha m na-agwa n'ụnụ nwe ndidi ọ ga-emeri Man City ruo a ga-emeri ha mụnwa ọ ga-afịagharị ịgba unbeaten na Premiership because Premiership dị very tough o siri ike too much o siri mana onye nwere iwe enyego m ụnụ ka result si wee o kwesịrị ịgba izu gara aga ka m kpọrọ ọnụ ndị meriri ndị ha meriri mana ihe ka mkpa na-awụ Kevin De Bruyne kịta ya the best player na Premiership. Neka ikwu maka Liverpool Chelsea. Na wuli ke club na support kwa ke be na support ndị Chelsea na akwekwa ha enwan. Ya ina kwenye ndị Chelsea aja n'ukwu. Maka nduzi gị kịta aka mma na ke ihe n'ukwu maka Chelsea Liverpool. Gabara n'izu gara aga ha gbara onye lawa. Nke gị siwe hụ ya bụ egwuregwu the formation coach used the tactics na players gbara agba ka ihe nwere ikwu. Nwanne dịka ka esi gba nke agbara etu esi gba ya o masịchara m why do you masị ihe gị mana emere ka tam jambo boy obezie m nnaba gịnị meziri amakwa na obe ndị Liverpool ka anyị jee aka m na-ekwu na agba na obe ha ka anyị jee mana ekwesịrị ka anyị gbaa ha ezigbo bọọlụ gbogodo ha ezigbo bọọlụ ndị Liverpool ha nọrọ ezigbo form ha nọrọ ezigbo form o kwesịrị nnọọ anyị nwa tụtụrụ ọ bụrụ na fa bụ ụmụazị fa bụrụ ụmụazị fa so na ndị first four ka esi wee kpọọ senior club na and senior club ịma senior club fụ senior club ibe fa na-agba irizi
na-agba aja lara aja na ntụ lara ntụ mana o wutere mụ na eje ebe ndị Liverpool gbaa onye were ofu. Okay, mana uche gị bụ na ekwesị imeri Liverpool emeri. Ekwesị ka emeri ogodo ịtụkwasị ofu n'elu nke enye abụọ pasala ofu. Mana chere nchekwa eju nke ihe ikwu maka Mohamed Salah. Mohamed Salah wụgo onye Chelsea before, mana mechazie ndị Chelsea onwe ha ohere ịgba bọọlụ na Chelsea kịta ọnụzi Liverpool na ọnụ ụbọchị ahụ ọ gbara bọọlụ ọfụma. Onye nwanyere goal that day. Ịma ihe na-eme ndị dịka ka afịa mgbe Solomon Kalou nọ na Chelsea ọ na-agba ntụ ọya agbanwu mgbe ụfọdụ ebe nchịa ya ọ ya agba juto ofu ihe maọbụ ihe ọzọ onye ọzọ agbachite dịka mgbe Moses nọkwa Chelsea ma gwa mata wee mesịa mata jebezie Manchester United lụzie ebe a olu mgbe Chelsea na Man U ya agba bọọlụ ọ dịzie ka mgbe aka ya ewere mata tinye ọ na-agbazi ọ na-agbakọ ya anwụ ka ndị Chelsea fụkwa ya na ọ dịkwa mma na gịnị ha ji wee ree ya ma ọ bụ ụmụ ihe ndị ahụ ọ hafụzie klọb ahụ ha nọbụ n'ime ya mgbe mbụ onye mere Mohamed Salah wee gba ka nkịta ara gbagwogwo. Ọ dị mma ndị be anyị ụnụ anụgo ya na ya nwa ada etiwe ya bụ okwu ọnụ okwu n'anya ka o si wee dị ya were ya ndị Chelsea gbara 1-1 against Liverpool na Anfield Stadium Subano. Mbọsị nta anyị ga-achị na owere ncha anyị ga-etinye okwu ọnụ n'izu ụka ọzọ ma ya bịa okwu aka ya dịbakwa maka na ọ ga-abụrụzi nwanne anyị ọ ga na-akwụsịkwa abụkwa na biko na-atụfịọ gị kelee ndị mmadụ ma gwa ha maka isi bido telivishọn ka anyị meke gwa ha maka ndị ụlọ ọrụ anyị. Ndị be anyị ekele m ụnụ na-ekelekwa ụnụ ọzọ ebe anyị nọ ebe a bụ isi mbido telivishọn na-agbanụ mbọ kwa ụnụ na-akwadokwa anyị maka na nke anyị bụ nke anyị nke ọra bụ nke ọra ụnụ na-akwado anyị Chineke na-agọzikwa ụnụ na-agọzikwa anyị na-ewetakwara ụnụ ihe ọfụ kwa mgbe mgbagwa gị ikebekwa ebe a ama na-abịa ọ dịrị m na mfe ịbịagbatị okwu ọnụ ọ dị mma ụnụ anụgo ya ya bụ nwa ada Peace Dickson ọ sị na nnụnụ gba mbọ biko n'isi telivishọn n'ebe ahụ ka ọgba nje na-agba n'ebe ahụ ka ife niile na-eme biko dododo gị nwoke nke bụ nwaanyị gwa ndị bụ ụnụ si na ọwụ na isi mbido telivishọn ka ọ na-akpọtụ ebe ahụ ka ọ na-akpọtụ ya were bụrụ ya ọ ga-abụrụ nwanne anyị dịka si wee kwuo nke taa anyị ga-eweta ihe ọmụma nke taa na njedebe ọ bụrụkwa na anyị na-apụ kịta kama anyị na-apụ ka anyị bụrụ oche pụọ ka onye ọzọ bụrụkwa oche bata maka ka anyị si eme ya ebe a ka anyị na-apụ ebe a enwekwa onye ọzọ ga-ebu oche wee bata bịa nọnyere ụnụ were na-emetụ ụnụ mma maka na n'ụlọ ọrụ anyị ebe a ihe eji mara anyị ọwụ imeta ndị mmadụ mma imeta ndị Igbo ọtụtụ ndị ọzọ kwana na ha n'Igbo na-enenekwa isi ibido telivishọn ọka were hụ mma ụlọ ọrụ anyị amara magbuo onwe ya were wụrụ ya biko aha m agbanwe biko ọmụnwa bụ Maazị Valentine Ohaneyen gbamgbam ndị m ka a na-etu nke mbụ na isi mbido telivishọn ọnụ na-ekwuru ọra biko nọnyere na izu ụka ọzọ anyị ga-abịaghachi azụ ọ ga-adịrị na mma ndụ mmiri ndụ azụ ka emesịanụ.